Good morning and happy Sunday to you all. Onwe video m follow online ụfọdụ ndị megasi video. Mara akpọ anybody afa, mana afọ gasị m ndị megasi video. The bone of contention of their video na bana ajụ. Kedu ebe ndị niile akwa ọkụ na anị ọba mere ọgọnọ in the matter concerning the government and akwa ọkụ. Nke isi na ife nji emelu video na-etinye ọnụ n'okwu gbasara akwa ọkụ is that they have taken longer than enough time in the investigation and everything. Ma mụnwa ma na ote ga-emesi investigation gbasara akwa ọkụ. Ịghọtago? Man, ihe na-take time kama amara, but after due consultation, I find out na even take well time is being able to get the court and the judge handle the matter. Now you want take well time, but I'm very very happy. Na matter up go na court, and by the special grace of God, we are trying as much as possible ka fast track ya the process. Ka even in a bank nke. Ndị na-agụọla akwa ọkọ tiwara aka egwu, ndị niile abụ ndị oti mkpu, ndị niile abụ ndị onyere ego na bọndụ ka ebe unu nọ. Ndị Igbo ajọka, enwezi onye na-ekwuzi maka that guy, maka na onye ji igu ka ewu na-eso. Ọ gbajigodoro onye ọbụla etiwa awarago ọsọ. Igbo ajọka, ndị Igbo jọrọ. Onye na-ekwu na ndị akwanyelụla aka na o nwere onye afụrụ ilu ya. Ọ bụrụ na ị dị wrong and ọ bụrụkwa na ị dị right. Even nche kọwata abụrụ iwe ọzọ bụ na this matter of akwa ọkụ is a spiritual problem, is a spiritual issue. Mụnwa na onwe igwe credit, I know how many times nje go na office ndị operation udogachi ka m fụ akwa, ka m nweta approval from him, pattern ọchọ ka ejiri sowe the case on the media, because mụnwa enwere m government power, enwere m judiciary power. Ebe mma nwere power on the media, ị na-ekwu na-create awareness sikwe through the media wee na-elotelu government to do things in due process. Ebe mụnwa ma m nwere power, because mụnwa ma na ihe niile video niile na-eme concerning the case government na affair. Yes, I don't need to tag them, but I'm on affair, and they are easily ozi to the appropriate authority and the personalities involved. Now, my issue here Charlie points out making this video. Mụnwa kwuru na since akwa ejebego court na mayara emezi any other video concerning this matter, because the most important thing, the bone of contention, is to remind the government, to make the government fast track the process of bringing them to court. Ka onye ọwụ na kpele onwe. So ebe ọ na-ebutego the matter to court, I don't think there is any need when we create awareness or whatever, but I want to reply this impression generally to ndị na-ekwu okwu. Ndị akwanyelụ gasịla aka na ndị obi ilu moto. You believe that they are not doing what they are supposed to do. Let me tell you, my friend, kesi gbasala akwa abụrụ kesi ụmụazị, ọ bụrụ kesi egbugbo ọnụ, ọ bụrụ kesi egbugbo ọnụ. There is nothing you can do. The only thing you can do as somebody on the media is to create awareness. You cannot do any other thing. And the mala mụnwa na onwe m na-eje di ana afụbe m akwa since njijebe de. Anọ m there one day eso usu na ichida bata, he couldn't see akwa. Anọgo m da asịkwana m na mayara akpa afa, mana nke agodo by the way. Anọgo m there, so many people bịa nọcha ibe ba nọ ike kwụbaba na mụnwa na onwe m n'ebe ahụ kredo nwe mgbe m na-ekwufu ụdịla okwu ahụ, mgbe m jeru fụ ndị m afụrọ. Ịghọtago? Mana let me tell you the rightful truth that you might not know. Whether m iwu onye ịbịa de ha kwuo na ya afịa efia, ba kwuo na yara afịa. And the mala na people they involve, people they involve, ndị ọba na ụmụnne they involve, na his close associates they involve. Achọrọ ka a na-enwe external visitors coming to see him. They don't want it. So you will not blame people who are not on the media more
people feel he his friends much. Because no matter how you try, ije kwudie di eje ka ebe ihe mekarịkwan just ebe ifucha anya ifuchi iri ege na ya keneche na nwere much thing ihe eme. The most important thing ihe eme we kpebeli ekpele. Na ọkwala nna aka ya dị ọcha, let the gods vindicate him. And that's all. I na-ekwu okwu ka ji na-etizi na sentiment. Ọ maka video anụnwa na-eplay enu ka nji wepụta sị ka m correct ya this impression. Everybody is trying. Onwe ndị na-ekpe ekpele secret you might not know. I was very surprised in Boso Akwa bia court. I saw many people if squad si wee bịa. Mana when I was going there, making process, making contacts, I thought na many people na people anara etili arụ. But after Abiala that court today, I saw so many people. I saw Etuanga kwa anoko with akwa na ejebie na eri na anụ. Many of them came out. People I didn't even know. Some people see my Bini Delta. I saw go by them milli. I saw so many people. I saw this guy na Akuegu no Munya. I saw so many people. Bangmano. Obele da kolokolo no. Many people ma they are following up the case no. So, the heart, put on the media, support was somebody not on a case with government. Manana mother anara puta, etuansi apute me video, abron onya vanare put in effort. Do you understand me? Even video name, ufado na afudi video name as na cause the more problem. Egotago? Because Igbo onion, when so many of them mfutana court, not into the case. They will not give you information about your name. They will not tell you anything. They will hide everything from you. I don't know why, but I don't know. You got to go. So, feeling and people are not one. People are trying on their own. People are trying. Ufadu ne make call. Muetu noketa onya amara one or two things megasigo concerning the matter might not even know na. Then we go kagaswa some calls. We got some movement in Gakwa. Careful now, this matter. Banya na court. You got to go. And we go so many lawyers. Even that courtroom, I had 3 lawyers. Munavana, right from where the matter video till now, that are standing in for akwa. So, all family members now talk and what the information can the process is yaga. They know they give me information. I myself, I call you na de meme. I call you something or I would self, you poor self, or Wuru Baba Dash, Kenako. Man, based on my capacity, yen what direct information. And I may will hear. In fact, at a time on this, I come and yes, could give information. Because someone whether feeling about a jeda and where the information running with the school. Or this is common and in school information. It was on Friday campus acquire a court. Most of them are Marade. But to me, I knew that he was going to appear in court on Friday. Even right from Tuesday self. So in the information, from you. Manama give no way we right information concerning the matter. And we write information. Only write information concerning the matter. About information need we can be online. Man, I have right information because I didn't consign. And we dogu not on the matter. However, tana the matter. So Nando Dogwane with the information from the table. From go. You got to go. Enwe processes state is ya one individual akwọ. Enwe offices, enwe personalities, enwe capacity. So information on more hour by hearsay. Information on direct from source. Because onye na-enye the information makwana mo na akwa dey very good, they quite very close. Makwa na well good intention for akwa and the matter. And over anyhow person or somebody trust to believe in me. So no na akona some ndị akwanyalala aka pụtara ba jegodu di onwere iwe ba yemenwu. The only thing they can do is to create awareness through their
social media channel for justice to be done, for the case to be done adequately. That is it. Other reason mmadụ ime video nya ga viral nweta 10k view, ọ dịrị easy. Onwe nke ọya wine eme anya mụrụ ọma na-asụ yeli oyibo ka wee nwee ibe aya akọ na comment, ka wee nwee ọnụ aya akọ a na-akọsida bụ ọnụ ịghọta ọ na-etrend gọọmenti wee nwee ike wọchịkwa anya fụgasịkwa ebe mindset individuals na-aga. Ụfọdụ na-atụ egwu, they don't know mana government is not harassing anybody. Mana etu a John go the case to 11th of April. Inwe ike ịbịa 11th of April na State High Court na afọ ihe dịka mmadụ 2000. That is it. So when onye nwere information, the information was hidden. Also, a few of us on the right channel to get information concerning the matter. We had the information n'aka. That particular morning, eje mbunata ozu na nnọọkwa. Oyi nwoke mmịa nwe eje mbunata ozu na nnọọkwa. Ọ na-eweta aka 9 sharp nrafu nnọọkwa gbadata ọka. Emechie the court case move jewe back to nnọọkwa for my VIP performance na nnọọkwa on the burial. So don't blame anybody. The matter abụrụ mata ọ ya away fote na the matter abụrụ egwu achụ ụtaba n'aka agba. But we thank God for the progress. Daalụ.